Tata anyị kwadoro maka enyi anyị nwoke ọkwa ime ya nwaji mma gbuo agụ ihe obere nwa na ebe agụ mbọ na nka na ịma na ọtata ka o kwuru ọdị a na-emeli ya batịrị nya ka anyị ji kwu na anyị ejebe ọta ka agụ maka na anyị nọ n'ọta ka agụ nọ n'obu ka anyị ji batara akpụkpọ agụ tachere m ọnụ ụzọ ka anyị wee mata na ya abatara mgbịrịmgba ama ha na-esi ebube ọta ka agụ ọnụkwara ka eze ọzọ na-abịa ọta ka agụ nke anyị bịara n'obu ebe mụ na ngịdị ndị na-emekọrịta odogwu eze ụzọ ndị isi nke anyị ga-abịa n'ọta ka agụ maka na akwadoro m akwado wee bịa ịma na ọtata ka enyi m nwoke bụrụ ọkụ nwoke bụrụ ezigbo mmadụ anyị ji dee ebube ya ka anyị ji bịa maka na ọ na-emeba de tata ọ ya bụ monde ala nọ oge mma
dị go hụkwa. Mana eziokwu. Sondala no ebe ọwa gbọnde l'otu nwa. Sondala no. Ha Monday. Mondala no n'ọgwụ kata ka ikuja. Mana eziokwu ọta ka agụ. Maka Mondala na anyị na-agba gị. O chịkọrọ nnukwu echiche anyị ji ide ebube. Ọ ya bụ onowu nke akpụ Ugeze. Onowu na-akpụ. Odegwu na-akpụ ugo n'ọkwa gị ka anyị na-eme ncheta ọmụmụ gị. Onowu na-akpụ ugo. Ọbịa. Ebe ọdụ ụzụ ji bịaba. Mmanụ ahụ anaghị abụ ọzọ mgbede n'ebibe. Nke bụ eziokwu. Ogbu ebi na-akpụ ugo. Ọbịa. Tadị n'iwu ụbọchị oye. Nya. N'ọgwọ ncheta ọmụmụ ka anyị ji were bịaba. N'ọgwọ ncheta ọmụmụ. Tadị n'iwu oye. onye jere mba buru ike na takwa ọta ka agwa ya tụọrọ ihe ọgwụ dị mma odegbu eze ụzụ kpọsịba m ibe a na-etu ya n'ibe a na-etu ya na nkarị obere nwa na-ebe agụ mbọ na-ana nkanụ Nkwachukwu kwere ndị nkanụ niile mkpụrụ obi ndị akpa ugo na nke ikpete maazụ gekwa ntị ka m gwa ya okwu Ogbuebi ekene na-ebu na-abịa n'ọgwọhụ ga-erute ha aka ekene mbụje abịa n'ọgwọhụ ji ebute nna ha aka ekene mbụje abịa n'ọgwọhụ ji ejerute nna ha aka ekene mbụ abịa ebe ị na-azụ abịa ekpere ndị egbeje erukwu ha aka ebe isi ebute ego o ji erute ha aka eze ekpube nke ịbụọ na nkanụ eze ekpube nke ịbụọ na nkanụ eze ekpube nke mbụ eze ekpube nke ịbụọ nekwenu ọta ka agụbe m eze pụrụ epu na beba eze pụrụ epu nwa ya bụ eze ekpube nke ịtọ odegwu ka ọgwụ mana eziokwu odegwu ka ọgwụ eze pụrụ epu na be ha Ogbuebi eburukwa m ihe nji eri ọgwọ ka edegụtara ya ọgwụ eburukwa m ebe mkpụrụ ga Ogbuebi m anụ jeru mba buru ike onye a na-agba ụdị imejere n'oke eze ụzụ ọ ya adịrị Monde na mma o ya adịrị ya na mma onowu nke akpụ onowu na-akpụ ugo eze ekpube nke ịbụọ o ya adịrị ya na mma ise o ya adịrị ya na mma onowu na-akpụ ugo ibe n'ọnọdụ ya na-emeta o ya adịrị hụ na mma